Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ update maka Ichie Udara Chinyeaka, onye nke anụnwa na-egbu ndị mmadụ, na-ele anụ ndị mmadụ, na-egburu isi ndị mmadụ, na-ebele amụ ndị mmadụ, na-ebele ọtọ ụmụ nwaanyị, na-ebele ụmụ alafa ma ilefa, na-aghụkọlụfa anya, na-ebekọlụsi gwogwotigwodofa n'ahụ wee je na-elesi ndị dibịa. Bịakwanụ ka unu nụrụ update maka nya bụ akụkọ na-akọwakwa na ka ọ dị kịta anụnwa na-ejikiri agụkwa anya bụ nwoke nwante wee na-agwa Okeke na Okafọ na onye ọbụla fụrụ ya na ya kpọtụrụ ndị uwe ojii ọbụla nke nọkwanụ n'ogige ya. Ịma na ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị wee na-ajụ na Ichie Udara Chinyeaka anụnwa na ọ bụ dibịa ka ọ na ọ bụghị dibịa. Ya bụ nwoke a na-akọwakwa na ọ bụlọkwa dibịa, mana onye bụ dibịa aka hụkwa onye unu na-afụ ebe a. Onye bụ dibịa aka akwa ya wee na-eme ile, maka a na-akọwa na onye unu fụrụ ebe a na-elute na agụla eribefa na eze ya eze wee dịka a na-eze mgbọ, na ya bụ nwoke na afọ ọjọchasịarịa wee jọkarịa ife ọbụla. Na onye unu fụrụ ebe a na o jide ụmụ nwaanyị ajadu, ụmụ nwaanyị difa nwụrụ anwụ, na ọ na-adakpofa n'ike, na ọ na-alafa n'ike. Nwekwo nke ọ fụrụ hapụ, o jide ụmụazị erubeghị ife eji ụmụazị eme, na ọ na-adakpofa n'ike, na o nwerekwo nke ọ fụrụ hapụ. Eji wee weta akọ wee na-akọ na o nwere nwatakịrị nwaanyị dị 16 years Okoke anụnwa unu na-afụ ebe a dakporo n'ike. Ajụọ ya, ọ sị na ya bụ nwatakịrị kparịrị ya, na ọnya nwa ka o yi eji wee dakpo ya n'ike ka ọ laba anya bụ nwatakịrị lachaa ya. O wee gwa ndị ya na ya na-arụ ọrụ, ndị anụnwa ejidere ebe Okoke ahụ na-afụgasị ebe a, wee gwafa na fa bidokwa labakwa ya bụ nwatakịrị dị 16 years. Ndị ọrụ ya wee bido wee na-ala ya bụ nwatakịrị. Ya bụ Ichie wee were foonu ya wee na-evidio ka ndị ọrụ ya si wee na-abọwarị ya bụ nwatakịrị, wee na-evidio ka ndị ọrụ ya si wee na-etitọrị ya bụ nwatakịrị, wee na-evidio ka ndị ọrụ ya si wee na-agba ya bụ nwatakịrị Sansurugede famụhụ na Sansurugede bụ egwu ndị mmụọ. Nke bụ na o were ya bụ ife onyonyo wee na-atụsa ndị mmadụ wee na-afịa wee na-asị ya, nna kedu ife iji wee mee ụdị omume a? Ọ na-agwafa na onye ya emekata wee jekpee ya n'aka ndị uwe ojii maka nya bụ ife o mere, na oyi egbu onye ahụ kpochapụ ezinụlọ ya, na ya bụ nwatakịrị dị 16 years na ọ kparịrị ya, na ọnya nwa ka ya na ndị ọrụ ya ji wee dakpo ya bụ nwatakịrị n'ike wee gbọwarịa mgbe Okoke anụnwa unu na-afụ ebe a. Wee na-akọwa na ya bụ Samuel Fagburu bụzi onye lapụtara ya ụwa niile ji wee mara ifefa na-eme, na ya bụ Samuel bụ onye na-agba ọkada, andị na Samuel ahụ na-ebukarị ya bụ Ichie anụnwa unu na-afụ ebe a n'elu ọkada ya. Ebe ọ bụla Ichie anụnwa na-eje, ọ kpọọ Samuel si ya na ya bịa bujie, na-enweziri nke ọ kpọọ Samuel ya bịa bujie. Samuel amaghọkwanụ n'oke Ichie je gbuo mmadụ. Na Ichie anụnwa unu na-afụ ebe a nọ n'ihu Samuel wee gbupụ mmadụ isi tọwa n'ala, na ogbuji ọnya ya isi, na ọ na-ebelu ma amụ ma ala ma ile, ọ na-ele na onye unu fụrụ ebe a na-ele anụ ahụ ndị mmadụ, na ife o ji wee mere aka ọrụ. Nke bụzi na ka Ichie anụnwa mechara ya bụ ife, obi ya wee na-ama ya ikpe, ụjọ wee na-atụ ya na ntu anụnwa Samuel esoghọkwanụ na ndị otu ya so alụ ọrụ. Unu mana fa agbakwara ndụ na o nwere ike Samuel ejekọ ọrụ ndị mmadụ, na ọ bụrụ na achọba ọnya ahụ egburu achọ, ọ gwafa na ọnya nwa bụ Ichie bụ ife gburu ọnya ahụ. O wee zipụzie ndị ọrụ ya Okoko na-abụ unu na-afụ ejidegoro kịta anụnwa. Ndị ahụ sara asịsa wee gwafa na fa kpọọ Samuel na foonu, fa gwa ya nya bịa ka fa ṅụọ mmanya. Ndị a wee kpọọ Samuel na foonu. Samuel wee si ebe ọ na-agba ọkada wee buru meshin ya wee bịa ebe fa gwara ya bịa. N'ọkwa ebe a ka a bịaziri wee sizie n'ịṅụ mmanya. Onye isi fa anụnwa bụ Chinyeaka wee were mma wee sụọ Samuel n'obi. Samuel wee manyite wee makwu ya ọgụ. O wee gwazie nke ada ọnụ ka ikputu ejuna, wee sị ya na ya were egbe gbagbuo Samuel. Nke ahụ wee gbaa Samuel egbe tọwara, fa wee chochie ya aka n'azụ, chochie ya ọkpa. Onye isi fa wee bekọrịzie ife ọ chọrọ n'ahụ ya, gbujiri ọkpa ya na-abụ, gburu ya aka ya na-abụ, beri ya amụ ya amazi ndị obekọje wee jezie ilesi ndị dibịa, wee were 40,000 wee nyezie ndị anụnwa dịka fasi wee gbu Samuel. Wee juzie Okoko na-aba keduzie ebe ozu Samuel dụ. Fasikwa na-enwere ebe e nyiri ozu Samuel ọdụ ka ndị udo ya chi ejegwa ebe ahụ ka eje bọpụta ozu Samuel. Na ka esi wee chọpụtarị na Samuel na-efu efu bụ na ndị be Samuel fabido wee na-achọ Samuel achọ, afụghị ya, fa wee jee na nke ndị udo ya achị nya ndị agụ na-eche mba anụnwa ahọpụtara na Anambra steeti maka ọrụ nchekwaba, wee je gwafa na-achọ Samuel achọ, andị na ya bụ Samuel na-agba ọkada. Ndị ọrụ nchekwaba anụnwa wee bido wee trakịba fon nọmba Samuel ka amalụkwa n'ebe ya bụ fon nọmba dị. N'ọkwa fon nọmba a ka a na-atrakị wee na-achọpụtazi na ọnya bụ Ichie Chinyeaka Oriego na Ukego, na ọfanwa bụ ife gburu Samuel ya na ndị ọrụ ya. N'ọkwa ntu a ka ndị udo ya chi si wee jezie wee kpụta mmadụ na-abụ unu na-afụ. Onye nke bụzi onye isi fa anụnwa a na-akpọ Ime-Ọkachie bụkwanụ High Chief Ichie Chinyeaka Udara, na onye nke ahụ gbara ọsọ wee na-atrakị nọmba ya ka a mara ebe ọ nọ. Na nke enwetara nọmba ya ọ na-egosi na ọ na Lagos steeti ka ọ nọ. Ọzọ enwetara nọmba ya ọ na-egosi na ọ nọ na Benin Republic.
kịta anụnwa amazikwa ebe nya bụ nọmba na-egosi na ọ manyego isi n'ụzọ Ghana ka ọ manyego isi n'ụzọ Cameroon ka Abidjan, nya ma ebe ụgbọ ya buru ya wee na-agba mba onye oshi anụnwa ụnụ na-afụ ebe ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ n'ọnya ka a na-ekwu kịta na-edikiri ya gokwa ya wonte na onye ọbụla fụrụ ya na ya kpọọ ndị uwe ojii ọbụla nọ n'ogige ya ka a bịa kpụrụ ya ka o kwuo ka o si egbu ndị mmadụ na-akọwakwa na ife onye agburu ahụkwa otu na ọ bụ ọkwa ịbụọ na ọ bụlọkwa tata ka fa gbubelo amanasi nosinsi 2012 ka 2000 ifenwa ka ndị anọ n'ọrụ ụnụ na-afụ wee na-egbusisi ndị mmadụ. O wee bụrụ na mmadụ na-aba anụ wee jidere na-akọwa na mgbe ahụ fa gbuchara Samuel na fa Abuja nya bụ mechin Samuel ji agba ọkada wee bujeela onye na-arụ ụgbọ ọgba tum tum, onye ahụ wee dozigharịa nya bụ mechin chenji plate nọmba nya bụ mechin fa wee buru nya bụ mechin wee jeziele maka na ndị udo na-achị na-ajụfa kedu ebe fa dọbara nya bụ mechin Samuel ji agba ọkada. Fa wee na-agwazi ya na fa elegokwa nya bụ mechin andị na onye isi fa bụkwa na onye jikwanụ fonu nya bụ Samuel. Alụ na-emezikwanụ n'ala Igbo onwekwa na ife ndị mmadụ ahụ afụ wee sị ka m wetakwara unu n'ọpdeti na-achọkwa nya bụ nwoke mbiaka onye ọbụla fụrụ ya biko ka ọ kpọtụrụ ya ka ọ bịa taa afụfụ njọ ya. Na-asịkwa na onye unu fụrụ a na-akpọ Ichie Anụnwa na-aya ya aya n'obodo na-ama ya ama na ọ bụghị dibịa mana dibịa akaghị ya nya na ụgwọ karịrị dibịa n'okwo ekperima ama onye oshi na ọ na-atọ ma mmadụ nwekwo nke ọha emefu ọ na-ele anụ ahụ ndị mmadụ na-elesi ndị dibịa nya amazi ndị ọ na-elesi kafa wee na-esi oke ite wee na-agwọ ọgwụ ego na-achụ ego n'ike n'ọkwa ife o ji wee mere aka ọrụ na onye ọbụla kwuru maka ya maọbụ imekatakọgide akụkọ afa ya wee dapụ n'ọnụ na nke gị gakwara aga na eze ya ka mgbọ nya ịma na ọgbalụ ndị ọrụ ya ndụ na onye ọbụla ya emekata kwuo ifefa na-eme na nke onye agha aga na ka unu wee malizie ka o si wee na-akụnyecha ndị obodo fụ ụjọ n'ahụ na imekata kwuo maka ya egbufuo ma ndị ichie ibie onye ọbụla na-atụ ya egwu. Wee na-akọwa na Ichie Chinyeaka Anụnwa ụnụ na-afụ ebe a na ụnụ fụ dịka tatu na o sere n'ahụ ya, o selu m akpị, o selu m agwọ, o selu m isi mmadụ, o selu m ọkpụkpụ a na-edebe asịsị mbụrụ ndị na-egbu mmadụ a na-akrọsụ na ife ụdịka ife onye asekasị n'ahụ ya ịma na onye Anụnwa dị njọ na afọ ọjọrọ ya njọ na-ekwensu ka ọ bụ ekwensu do na mmadụ. Kịta Anụnwa ebee ka ọ nọkwa ya na ọsọ na-eme ọkwa ka ụnụ na-afụ na ife ọjọọ adịghị mma. Kịta Obi hapụgo obodo ya wee rie mbamba ọsọ nke bụ na ndị yutu ejego bie wee kurisi ife niile dị ebe ahụ gbaa ya ọkụ.